na ọ bụ iwu na mmadụ ga-akwụ taịtị ya n'ụlọ ụka. N'ebe ndị ọzọ na-ekwukwe na ọ bụghị iwu na mmadụ ga-akwụ taịtị ya n'ụlọ ụka. N'ụbọchị taa anyị abịago ka anyị n'ihe ndị mmadụ nwere ikwu gbasara ya. Echefukwala ha nka bụ Nwaada Chika Iro. Ọ bụ n'isi mbido TV ka ihe emume esi abịara unu. Mba, ọ dị mma ka mmadụ na-akwụ taịtị ya na chọọchị because that church ọ pastọ ahụ na-ekpere ga-ekpere you need a problem pastọ ị nọ na chọọchị ya bụ ihe ị ga-akpọ okpere ga-ekpere mee ga everything so ọ dị mma ka ị na-akwụ ya taịtị gị ka ọkwa na reward ji na-enye ya because Chineke chi weta your taịtị n'ime ụlọ nsọ ụlọ Chineke ka eji na-emezi ụlọ nsọ ahụ ị nọ. Ụfọdụ che na ọ ga-adị mma ka iwere taịtị jee na motherless baby ka ọ bụ this thing but ịkwụ ụgwọ na motherless baby nke a ga-akpọ taịtị na ọ charity ka imere and Chukwu recognize the charity but tithe bụ commandment Chukwu o nwere certain amount ị ga-akwụ ọ bụghị just anything so only you understand like ndị oyibo si na 10% and 10% ije na charity aga-agwa ego na ị ga-enye ha ifesi n'obi pụta enye charity but ịbịa na church anything abụọ 10% bụ offering ọ bụghị tithe. Akwụkwọ nsọ agwara anyị na ị nwere ike iji ya nye ndị ogbenye ọ nyere ndị na-enweghị nne na nna aka maka na anyị matara na akwụkwọ nsọ si na onye bụ na-alụ ọlụ ka o si eri. Chineke mere na a ga na-akwụ ndị isi ụlọ ụka ihe gbasara taịtị mana gị na onwe gị bụzi ofu onye ọ bụ na ị chọọ inyere mmadụ aka inyere onye ọbụla aka ma ọ bụ ndị na-enweghị nne na nna ihe ị ga-emezi bụ isi n'ego akpa gị ọ bụghị nke anwa Chineke kpọrọ afa si otu ụzọ n'ụzọ iri na ị ga-eji ya wee nyere ndị mmadụ aka. Uche m na ụtụ isi ma taịtị bụ na ị ga-ewere ya ọ bụrụ ibu na ị ga-eje n'ụlọ ụka maka na ife a na-afụzi ebe ndị pastọ nọ kịta bụ na ị na-ebunye fa ị na-abafa so n'uche nke m afilo m na ị ga-ewere ya chọọ ndị ụwa na-atụ n'ọnụ ndị na-eji enyemaka were ya nyelụfe aka ọ bụrụ ije were anya n'ụlọ ụka n'uche nke m. Igbo bụ Igbo unu ahụna ka o siri gaa unu anụgo uche ndị mmadụ gbasara ma ọ bụ iwu na mmadụ ga-akwụ taịtị ya n'ụlọ ụka. Uche onye adịghị ya njọ ọchịchị onye kwuo uche ya ka anyị nọ n'ime ya ndị mmadụ ekwugo uche ha unu afụgokwanụ ka o si gaa. Aha m ka bụ Nwaada Chika Iro ọ bụ n'isi mbido TV ka ihe emume a si bịara unu. Ndewonu.